This is Eastern Security Network, Enugu State, sending a warning to all the saboteurs collecting money from our Fulani people to sell us out. We are warning you to desist from Fulani and send them packing. If we find you and come back again, somebody like Eze, Nwaka, Base, Emeka, aka Banau, Esude, ma nke sikwa na ya awụ Black Tiger, anyị na-achọ gị abịa. Chinasa, Ukeje, Nnanta, Ukeje, nne na nwa, nna na nwa, nna anara Fulani ego na-ere anyị. Mmadụ dịka Emeka Kele, ya Sabo ka ọ bụ. Imakele Osabo, Uche Forest Guard, Utaka, Chidi Ekwe, Ben Eze, Emeka Eze, Kevin Onovo, Chinyere Bugu, Ugo, Nwa Iheeje, Bennett, Ozonu, Pedro, the local government chairman, is even among selling us. Kona Eze Iyi, ndị a niile mkpọrọ afọ ha si n'aka ndị Fulani pụta kpọkịrịkpọ from anụ nri anyị ma gị.